Ụmụnne m, nke a bụkwa akụkọ ọzọ na akụkọ ọzọ mmadụ wetara anyị. Onye nke anụnwa sị m na ya chọrọ ka ịmagolu ka m wepụta onu ya, mana o nwere ka o si wee dụrụ m, so m ga-echenji the voice so ka unu soro m wee gee ka unu fụ ka eme mma mmadụ si wee buli okwu eme mma o meela nwaanyị ibie tọnụlụ bụọlụ ya okwu ike gwụrụ n'ụwa anụnwa ka anyị ga-enye tugeda. Hello, ma, good afternoon. Because enwere ihe na-abọda m for years now. Ihe eruola 5 years or more than. Ihe a mere, but that thing ka ọ ka na-abọda m n'obi. Guys, ọ ka na-edistọbụ m n'iri nri na. Enwere one girl mụ na ya bibu before. So the girl agụcha secondary school, ọ bịara m from JS1. So ma bịa tie na school. After the girl gụchara secondary school, ma bịa tie ya n'ọrụ ebe ọ na-amụ ọrụ. The girl si na village dị mma, ya na di m ha agaghị alụ sef. Just ka mkpọ ya na ha nwanne. So una this girl ebiri law after all lecturer WAEC onwe isi akwụkwọ like that. So masị ya ma ga-akwọrọ ya ụgwọ ebe ọ ga-amụ ọrụ unu ya ebirikwa ya ọ nakwa agbalị. So mụ na-agbalị otu nwere ike because even ịhụ dị ya sef ị ga-amadị n'ọnwa mkpa bụ ike ndị mmadụ chọrọ nwanne m because ọ bịara yiwe m. So enweghị any form of maltreatment or something. So all of a sudden the year o mere free ya akwakọ ngwongwo okwukwanụ m na ọ ga-ala. So ya na park here. One of our neighbors just na our street there onye bịa gwa m takịrị m na this girl na adị amụma na ọ ga-alakwa ma ịla Christmas na ọgwala m si na ọgwabeghị m. So ma gbacha nkịtị mgbe anyị na-ala na ha erula ya na park ngwongwo ya na-emekọta nnọọ ihe ọnụ na-akpọkọta nnọọ ihe ọnụ ma gbachi ya nkịtị. Ife madam ya ebe ọ na-amụ ọrụ ma enyi nwaanyị. So enyi nwaanyị ahụ ma na-elekwa n'anya mgbe ọ ga-asị m na m lekwa dị amụma nwa asọ ọ ga-ala egwekwanụ reason ya. So ha abụọ enwe onye gwara m ma gbachi na ha nkịtị. Ije na-apakịta ngwongwo ya nkwe na enyi ya nwaanyị ihe akwa n'ebe anyị otu ọkwa ndị saịdị anyị ahụ mme ya na mpe ya nweghị problem. So mpe ya chụpụ ha gbakwute m na nke m. So ya na the girls ha join ize together ama m na ha gala akwụ ụgwọ ụlọ sef join ize together na-akpasozi m agwa that is otu m na-eme respect nwere ike nkwụ okwu na ha chịwa something like that ike gazi ọrụ ọ naghị ekwe alọta ọ ga-anọgidezi ebe ahụ ma ihe ndị ọ kwesịrị na-emere m ya stọpụzi na-emeziri m ya ma aka ọ na-enyetụchara m n'ụlọ ya stọpụ daiz na-agbazi brek echezi ka m bịa zize ya ozi ya eme even mgbagodo ya sef ya na-efilizi somehow so mụọ m lepụzie ya anya even ma akwa m na-asachara ya so nweghị m kpọrọ ihe ndị ahụ so ozi mgbe ahụ chọzirila agwa ya echenjizi so ya ala bụrụzie ihe ya instead of ịnọzi na nke anyị chief ya alazie na nke ha ya agawazie na nke ha straight n'abalị ahụ na-agbachi nkịtị. So the next day ofu nkọwara ofu nwunye dị m si ya lekwa nkwana ihe dis girl gwara m sị na m lekwa ihe wụ problem ya. So the girl asị m na nwunye dị m ahụ sị m na nga mite mme ya mara ma enwere ihe mme ya ga-agwa m ma ga mite mme ya na-ebuziri m ihu emeziri m somehow okwukwa na-agwa m sị m na m lee what is wrong. So after everything ma lọta tin ka m na-anwụde that time my sister tin onye na m nsogbu n'ahụ. So ma bịazie na-anụziri ụmụ na di m ya eru n'ime abalị di m alakwuru that girl na room ha because ya na ụmụ m n'ihi. So anụzie ma na street anụzie sị m bịaziri nwa na ụzọ onye mbụ ndị n'ahịa na-asị m na this girl na m na ebe this girl ebugharị cham like this guys ụta ka this girl nọ na-akọ ụkwụ ya akọ na even na-akọ ma nke dị ha ama m ife atị na ọrụ tụchara aka wụ na di m na-alakwuru ya ụtọ bịaziri na-akọzi other things instead of ọ ga-agwa m ya gazi na-agwa other people na m na-azụrụ ya akwa na-akwa ọbụla oyi na ọya nwa azụrụ ya na nka kwugide. My sister bịawa na-arịọ m na mgbaghara so ọ na-eme ọbịa hala ana m efilizi comfortable na mgbe m dị ime my last baby mme ya gakwuru nne di m na village gagwawa ya na makwa na nwunye ya na ọ dị ime ọya nwawụzi ọ bịara na nke m hụ na m dị ime ya kpọwazi mme ya na fon gwazie ya mme ya gakwuru nne di m n'ụlọ gajụwa ya na makwa na nwunye ya na ọ dị ime ịghọtala. So ụmụ ihe ndị a anụta ọbịa hala na nke m nwa ihe ọhụrụ ya gagwa mme ya pụkwa ya nwere one particular woman ya na ya dị n'ezigbo mma na road ya. So this woman nwekwa nnọọ even ọ bịagodo na nke m bụ oge pụzọ brancha na nke da woman ọ bịachazie na nke da woman ya bịawa n'ụlọ m ọ bịachakwa n'ụlọ m ya gachi na nke da woman nwezi ihe ha abụọ na-akọ ama m but all these things this woman dịcha aware of them ọ macha everything n'ụlọ ahụ chọtara even ma enyi nwaanyị ahụ ọ mụrụ isi na nke ya enweghị n'ite ọ gwara m sị m na nlekwe mgbe m bịaziri ya confront ya sị ya why ịgwakwanụ m sị m na nlekwe this girl plan ga-ela ma ọgịnị sị m na ọhụrụ m I will tell you ya sị m even na nke o jichidiri ike bịa gwawa dị m sef na nke o jichiri ike medical ma na ọ ya nwa gwara m sef ma ọ chọdị na the girl achọdị ịgwa m ka nka isi abụta ọhụrụ m I will not treat you like this aga m agbachicha nkịtị otu a mgbe ahụ bidogo masị gị lekwe lebara nwaanyị mara ihe wụ problem ya
otu ijọsọ nọ gbasicha nkịtị ọ bịaruo n'ọrụ ya bịa gwu nna m even o mechara to the extent nwa anaghịkwa eri nri n'ụlọ m ọ garuo nne ya ukwu enyi ise enyi enyi nwaanyị ahụ mgbe m bịaziri bịa jụwa nne ya ukwu sị ya lekwe nwa na-erikwe nri n'ụlọ m ya sị na ọ na-esi na ya ebutere ya anyị na-awọndakwa m si what is the problem eleghị m ji mejọ nwa ana m amatriti ya ga-asị ụta m na amatriti ya ọya nwa na-esi ọya nwa na-ekwu even ọya m na-agwa ya ka ike nke m ga-eri so since ahụ ọ lụọla di o mgbe ọ gbara nkwụ aga m tụtụ ọjọọ mee ka mara na ọ na-agba nkwụ mee m invite officially ịghọtala so anyị mụ na di m nyekwara support time nwere ike even tim bịaziri bịa mee m anaghịzi m enwe feelings ebe di m agbụcha m even till now o metụ maka I don't know how I feel o meziri m ana m enwe feelings ebe ọ na atọ the thing na-eme m affect even till now o megị m ezigbo affect mụ na di m anaghị emekọ because of that thing mere since how many years that girl bịa n'ụlọ m now ana m I feel relaxed so na-eme ọ bịa hala n'ụlọ m ọ na-ahapụ m apụ ya gbara bịa n'ụlọ m bịara dị anụ m na shọp ya bịa n'ụlọ m mmadụ gwara m na dis girl nọ mkpa n'ụlọ m fọ ya chọrọ ozi m bịawa na shọp nna ji ele nwe ihe mere m na asị m mba nwe ihe mere mana gwa esi dị next time ị ga-abịa n'ụlọ m m na fọ me first fọ gị gbara bịawa na nke nwanne m biko ngwa ihe ị ga-agwa m na dis thing biko ga-egwa m since ahụ ana m enwe peace even maybe dị m sef ana m efeel isi dị na atọ ana m efeel ya because o mere m depression chọrọ igbu m that time ọnwụ na ọ dịrị m ize ọ dịrị m ize I don't know where ebe m ga-aga agara m just work out of the marriage eziokwu biko ọkwa m ị ga-eji ya kọsara ndị mmadụ agwara m di m I confront my husband not my fault n'ebe ọ ga-awụ nhikata ụra na m ga-anụkọta na m agba aghara bulitụkwanụ daisi bịa mara ihe o mege ọ ihe this man mepere ọnụ gwa m andọ nka nke kacha egbu m ihe ọsa m nke kacha egbu m ama m na ọ na-ehumanize but that girl wụ his sister emem expect na ọ ga-aga to ha so even emechakwara mgbe ahụ lately that time during that year kwa ya mana agwa ya sị nke ị na-ezuzu ihe ị na-ezuzu outside mee ya outside ọkwụla nsị akwụghị nwa ya wụ your sister and this girl adịchukwu alright ya wụ your sister anwụkwala nwa gị nwee anything to do with her you will stay your name amam na ba m na agwa ya ahụ ka amam na enwele ihe na-ewegoro already self my spirit na-agwa m si m na nlekwa mgbawe ya ahụ a na-agwakwa ya all these things so amam na ya myself enwele ihe ha abụọ mewere already after ọ pụrụ na mgbe ọ bịara narịọ ma ntị na mbiko na mgbaghara m sia ihe wiwe m otu isi na-ebugharị my name even ịkwụsịdị ihe wu your problem ịbịaziri werezie m desazie na the center of everything na m na-eme nka na ịgwakwara m sị na m lee ihe wu your problem ka i were m mpụzi outside ozi ndị outside ozi ndị enye gị ga advice gị bịa were my money ga kwụ ụgwọ ụlọ pụọ gaa biri gị na enyi nwaanyị ya na ịnya nwaanyị ahụ mechara si okwu ịnya nwaanyị a na-achatị m narịọ m na ntị na mbiko na mgbaghara na ndị enwere ihe ọ chọrọ ịgwa m o mechazi ịgwa m ihe ahụ ọ chọrọ ịgwa m but the girl na onwe ya wụzi onye gwazi m na di m na-abịakwute ya n'abalị na m lekwusi ya na anụchala m all these things pụta chọm ka oshi gị n'ọnụ pụta ọ gwara m masị ya pụta chọm ka oshi gị n'ọnụ pụta ihe igbo kwuga ihe awa afọ oshile n'ụlọ m pụọ ka ọ bịara na-agwa m all these things sị ya pụta chọm ka oshi gị n'ọnụ pụta ka isi m lekwa ịmakwa na enwe mgbe m ga-asọpọtụ ya ọ bụ na ọ dị advice m na-enye gị ihe niile m na-agwa gị gbasara ụmụ nwoke ọ dị gị ka ọ ga-eme ihe a ma sọpọtụ ya ya sị m na ọchọkọ bute problem na marriage m ebe mmechara ya ihe ọma niile na ọchọkọ bute problem sị but ibutela the problem already ba iburu ya gawa outside you know my type ime otu m si eme ọ bụrụ na ị gwara m sị na m lekwe awụ handụ m ga-amụtuwe m ga-eji handụlọ ya iburu m pụọ itin wutere m I was so depressed ọ bụrụ na ọ dịrị m possible my sister agara m walk out of this marriage enwebe mma m ga-aka ndị my mother was alive mgbe ahụ abịara m complain chakwara ya si na achọgodoro m ka m lọta ogodo village ka m lọta